Ekwulekwu TV, onye na-akpọ? Ọchakamaka. Hey, Ada, kedu nke na-eme? Ọ nwere ofu nwoke nwanụ, mgbe ọbụla ọ na-asị m na m dị sexy, na-emetụ m aka. Amara m ife ọ chọrọ n'ebe m nọ. Ịma ife ọ chọrọ? Mba. Ngwa, spell ọlụ m sexy. X-E-X-Y. Ngwa wepụ Y, kedu ife fọnụ? X-E-X, sex. Baby, mụla anya, mụla anya. Hey! Baby, chala, inyecha anya nke a, ya bụ sex. Ịma ihe ọ ga-eme? Mba. Ọ ga-ewelu S dị n'azụ sex gbaa ọsọ. Iwepụ S n'azụ, ya bụ sex, kedu ife fọnụ? Ọfọ E-X, X. Ngwa tinye girlfriend n'iru ES ahụ, ka ịkpọkọ ọnya. Ex-girlfriend. Hey! Mgbe ahụ mụzala ex-girlfriend ya. Hey! Ndị ụwa. Hey! Ndị ụwa. Ndị Facebook, biko like anụ page anyị, Ndị YouTube, biko subscribe anụ, biko subscribe anụ, ngwa, ka emechaa